No, n'iso nkwa na channel a na-akpọ rie nri gị ka ọ tọọ gị ụtọ. Na nke tata akara ka anyị ga-eri ka ọ tọọ anyị ụtọ. Very simple video. Akwụ mana achị ya akara, otu aka agwa si adị. Mana bekee achọzi ka taa afụfụ. Ọkwa ụtọ. Ịchọzi ime akara, jee chọọ ebe a na-ele peeled beans. Nya agwa agbachago azụ ya. Naanị ihe ị ga-eme bụ o wepụgo oge afọ ịgbachapụzi azụ beans, idekwunye na mmiri ihe dịka otu awa ma ọ bụkwa na awa na abụọ. Ụtụtụ ọfụma ịsapụta mmiri, ị ga-asagide ya ka azụ agwa dị n'ime apụchacha. Nwere nje na-adị n'ime ya, nya ebego oge ije ọfụma. Otu aka nsizi eme akara ma ọ bụkwa moi moi. Sagide ọ dị m mma, ebidozie ngwebezie ya. Blender ọbụla masị gị ka ị ga-eji wee gwa ya. Sosi ihe akara na-agị bụ yabasị ọfụma ya na ose mmiri na nnu. Akara bụrụ moi moi, so ejekwala tinyewe ya crayfish ma ọ bụkwa na-esi oke ọnụ ụtọ na-eme ka ntinye ya maggi mba ya seasoning mba, sọsọ yabasị na ose na nnu. Ị ga-etinye ya just enough water ka blender gị wee nwee ike ịkwọriwe ya, maka na itinye nnukwu mmiri ọghọzi ya moi moi anịma nkute nwuzi ya wit ngaji gị wee ya na mmanụ. Simple water. Ị ga-akwọgide ya until the last batch. Now, mgbe ụfọdụ ọ bụ na ọnụ ụtọ na-eme gị ka mụa, ị ga-asị ka ịkwụ ose gị na yabasị gị obere ka ọ ga-abụ ị na-ata dị akara na-atata dị ose na mana ọ bụ ụmụaka ka ị na-enyere ya, ekwuorie yabasị gị na nnu ka alefia ọ just otu ọbụla masị gị. Now, ka m gwa gị maka mmanụ eji ya akara. Ị ga-etinye mmanụ gị n'ite, make sure na ọ dị ọkụ ọfụma. Tinye ya n'ite nwee amamihe a na-akpọ ya n'Igbo, ite nwee depth. Ngaji ga-ekukwana ya ga-enwekwa depth ka o wee nye ya shape ahụ ị na-achọ. Ị ga-eji tinye ya n'ite nwee depth bụ ka mmanụ gị wee ka akara gị dapụọ n'ime ma sekwa n'elu ma itinye ya. Nke ị ga-esi ma na mmanụ gị adịgo hot bụ na itinye akara gị o sere ala n'elu ma na mmanụ gị adịgo ready. Ọ bụrụ na itinye ya ọ bụ na ọ sewa n'elu, ngwa pụtawazie ọ dịbe hot, ichelu ka ọ dịtụkwuo hot. And itinyere na akara gị osecha n'elu otu a, ọkwa ifugo ọ dị hot, ọ ga-enye ya that shape in addition to ịma ngaji iji wee kuo ya. Ọhịa niile ga-eme ọnwa ọmalịcha shape ahụ. Mana ị ga-agbanyụtazi mmanụ ọkụ gị so that akara dị n'ime ya ọkwa ịghọta. Ama m ihe nji wee na-ekwu ya because a lot of people na-asị ka eme na akara maida na oyero n'ime o ma ọ bụkwa na azụ ya na ele ọkụ ime ya ihe. Ọ ihe a bụ the little secret. Ị ga-eme mmanụ gị ọ dị very hot, then itinyechizi akara gị oselu n'elu, ịgbanyụtazi ọkụ gị ka ọ dị hot enough ihe akara gị n'ime and note ọ ga-adị ọkwụ na afụ beautiful. Ịma na ọ yego m ga-egidezi ya nye ha ncha niile ọ dị m mma na-arụ. Ị na-ewepụta ndị kirikiri a ka ọ ghara ile ọkụ n'ọzọ. Unu mana abụ m onye ọnụ ụtọ. Ihe m ga-eji wee mee enjoy akara nke tata bụ custard. Anyị nwere custard video na this channel, chọọ ya. I'm going to put the link na this video ka ị ga-esi mee custard ka ọ ghara ịgba mkpụrụ. Ncheta na mgbe anyị pempe na a na-eme clean up akara ka eji emechi clean up. Beautiful smell of akara. Afrozi m newspaper m ga-eji wee kecha akara tata. Anyway, m ga-ekugide ya till nko the last one ka m bido mewe enjoy akara. Either na iji bread eme ka nke Naija wee taa ya na ya otu a, ma ọ bụkwa na iji custard itinye ihe ọnụ ụtọ dịka sugar ma ọ bụ mmanụ aṅụ ewukwasịzi ya milk. Ewo ụwa bụ ofu mbịa ka anyị relish wazie nne anyị. Ị ga-eri nne anyị ụtọ anyị ụtọ ihe ọ na-atọ. Ọ bụ na ihe anyị kili na like ya, nye anyị akara like gị, sonyekwa anyị na this channel and mgbe ọbụla tinye your notification bell so that mgbe ọbụla anyị mee videos ị ga-enweta ya. Ka emesịa m ka ọ dị. Bye bye.